Unu mgbe m mere announcement sị onye ọwụna nwere oke ite na be m ya bịa eburu oke ite ya. Ama m ọra ndị mmadụ ada anụ ife since ya phone m ezubeghị ike. Onye ga-akpọpụ, onye ga-akpọpụ, onye ga na-ajụ m ka side ebe oke ite ya dị. Wee gwu na ọ na nwa Mgbafọ buru oke ite a n'Ọka, onye akpọkwara m afa. Ọkwụ na-emegodo gị eburugo first set wee n'Ọka. Na ịkpọgo m jụọ m ka ebe oke ite gị dị. Gee ntị, ụfọdụ na-ajụ m ka ka esi mara oke ite ha. Ịma ozi oke ite kịta. Gee ntị, ịnụ afa gị ijewe Ọka, nke a bụ ndị afa ha dị n'Ọka. Then ọ na ịnụ ha afa gị ijekwe na be m, ijekwe gbuo before abịa buru agba nke ọzọ dị ebe a. Anọzi m nso otu tiri soro ụdọ achịcha Anambra steeti. Unu afụzi m na Anambra steeti, anọzi m nso. Na-egekwe ntị. Chijioke, jee buru oke ite gị n'Ọka. Chima, jee buru oke ite gị n'Ọka. Anthony, jee buru oke ite gị n'Ọka. Peter, jee buru oke ite gị n'Ọka. Andrews, jee buru oke ite gị n'Ọka. Chinenye nke mmịa na-eye akara, jee buru oke ite gị n'Ọka. Ifeanyi nwa, jee buru oke ite gị n'Ọka. Ebere, jee buru oke ite gị n'Ọka. Arinze, jee buru oke ite gị n'Ọka. Richard, gaba Ọka. Echezona, gaba Ọka. Ezugo, jee buru oke ite gị n'Ọka. Mathias, Mathias, biko gaba federal nke gị na federal ga-ebu ya gaba, gaba Abuja. Case nke dị iche. Mathias, gaba buru nke gị wụ tank ka eji rụọ oke ite. Gaba Abuja, ebe ka nke gị dị. Jee pak okwu anyị ọnụ, jee buru oke ite gị n'Ọka. Nke gị erughị Ọka. Nke gị sara nke gị wụ nke izi nọ n'Ọka. Chere kwen, chere m, afa afa karịrị, chere m. Jimmy, jee buru oke ite gị n'Ọka. Agnes, jee buru oke ite gị n'Ọka. Chere, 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 nweenụ ndidi. Mmeso, jee buru oke ite gị n'Ọka. Akim, jee buru oke ite gị n'Ọka. Ọ bụrụ na ị nụrụ afa gị, jebe Ọka straight, jee buru oke ite gị. I ruzie ebe ahụ, kọwara nwa Mgbafọ ihe iji oke ite ahụ eme. I ruzie n'Ọka, kọwaziere nwa Mgbafọ ihe iji oke ite ahụ ya na ibube ahụ eme. Akpọkwara m afa. Anyway, anọzi m nso till ọchịchị Anambra steeti. Unu afụzi m, a resign go m, awọzi m dibịa. Ọ bụrụ na ị nụ afa gị, jeekwa kịta na be m. Iru ebe ahụ, afọ unu tụcha tụchara n'oke ite ahụ, iru ebe ahụ eburu nke gị, maka na ha na-akwadokwa ịbịa buru the second set. Oke ite karịrị. Unu ruzie ebe ahụ na kọwaziere nwa Mgbafọ unu ji oke ite eme. Agwa nọ mbe m chọrọ mbịa ọmụsunu bịa gwụrụ oke ite. Akwa nọ mbe m chọrọ mbịa iruzigwa ihe iji ibube eme. Ibe gị nọ n'ime afịa na-agba mbọ, na-agba ọsọ afịa. Jee buru oke ite gị ọga. Unu akpọsa akpọsa m na phone. Onye na-akpọkọ m ihe a ọ ga-akpọzita m adịba agwọzi ije ụwa.